nwanne m nwaanyị. Ọ na-adịkwana mma ka ụdị ihe a mee ka anyị mara onye bụ onye. Ọ na-aka mma otu asị ikuku kuo like this fụa afụ ike ọkụkọ. Maka na ọ bụrụ na nke mere ị gaghị ama nke ọzọ. I have always known that girl to be very mean. Queen is not the kind of woman you can toy with. Eh? My reason of not even giving her myself, this is it. Because she's a wolf in sheep clothing. I know her. Ọ ya ka eji asị na ọ na-aka mma ịmata onye mmadụ owo tupu ga amagoro mmadụ elu or tupu ga alụọ nwaanyị like mgbe a na-asị ịlụ nwaanyị. You first of all find out whom that person is. Ọ bụrụ na onye ọbụla ifu n'ụzọ na mmadụ ọ na-eku ume, ị ma hapụ background. There are things you need to know about someone before you can jump on that very person. I have my reason of rejecting that queen. I saw it coming, but God revealed it to me, and thank God I didn't fall a victim of her wrath. Ihonanian, ogosiga ayo onyo. And ekele dịrị Chineke. Why the one they can see photo sign cha cha. Izu ogbunini. Imako o di kuka ka na abia ba igba ahụ ifeko. Ke Nwoke rov na lọkọ. Ke na ike mmadụ. Onye nka invoice. Odelo invoice. Onye nka dịkwa worse than ke mafia. Jirut Fidelis. Eziokwu m niile. Imako na ọ bụ na Sonia anwara anwa nụọ ifeko. 1 week ka ị ga-enye ogbufuo ya wele eme ọgwụ ego eziokwu niile. Sọmma ịbịa kwa. Hey! Bredi gị na-arụ n'ọrụ faster than what it is. Kedu ka isi n'oge ji agwa onye ahụ yirigo onye ọgwụ ego? Na-ede n'iru. Ifeko yirigo onye ọgwụ ego. The only thing nchọpụtabara about ya bụ nwoke bụ na ọ bụ mmadụ mpompo. Maybe o bidoro na nwokorobịa mee mpompo. Onye na way ya. Ọ nọ ka nna ya. Onye na way ya. Ịma na onye nke ahụ ọ na ha na like itu ọ n'ịmagoro ka itu ọ na anyị eme nke ọzọ agafego m nke mee nke ọzọ. Onye ihe ọchị. Igbo na okwu ahụ nọ na-egwurie ndị ahụ na-ekwu kpata nji wee to suspect ya. Ebe na obere ihe otie makwa tinye si wee lute ebe a. A class mo 7 livers. Class 7 C's. Ma 7 C's eche mo ọgwụ a na-aṅụ aṅụ. Ọ dịka na-eme class EU. Class EU tatetele. Ụdị ndị apụtasị gị the rolling is running around the load. Meje London. Ome nrọkọ ya. Ọ dị egwu. Hello. Ọgọ. Ọgọ wuchi onye n'otu ime. Anyị nọkwa ya o, ka unu si eme. Sonia nwanne m kwan. Ya. Anyị nọ ọfụma. Papa m na ya nọ here. Ọ dị mma sa. Ka onye kapụrụ apụ tata ka ọ gị. Ọ chọrọ ka anyị bịa n'ụlọ. Sonia sef. Ngwa nsogbu adụrụ anyị ga-abịa. Echi. Hey. O nwekwe ndị m kwesịrị supply ahịa. But don't worry, I will do it online as usual. Anyị ga-abịa tomorrow. Nsogbu adụrụ ngwa. Thank you, sir. Jisikwa ike o. Ọ ga-wuche onye. Daalụ. Ya. Na nwanne gị nwaanyị Sonia chọka ya mụ na gị na-abụ si bịarute n'ụlọ ha. Chineke na Sonia na-apụ ezigbo taala. I'm telling you. Isi adịrị akwa nwa ka ọ na-eme ya nwụ. Ọ last born. Ị ga-emegide ọdụdụ nwa ruo be di. Sonia si ebe apụọ n'ụtụtụ a chọka ịbịakwa na nke. Oge ka anyị weluzie n'ọnụ prince ka ọ nọ. Mebi ejezi obodo Igbo ka ezi anyị ga-eme. Mere na anyị visa. Aga obodo Igbo. Anadị m uru ndị nze. Obodo Igbo ọsọ gị nsọ. Ọkwa nwa ka Sonia na-eme ihe ahụ. Anadị ime na nwa ya ihe ị ga-aza adaza last born. Mere ọdụdụ ruo ebe di merekwa ọdụdụ nwa. I know. Onye o kwere ya na biko na ọ bụrụ ya nwasa eze mmụọ ya. Ọ tụrụ di ya like ya. Taa. Echi ka anyị chọkwa akwa dị mma.
Yes, off my Kaiga. Where you want? No. Onye Na Way, yeah. Onye Na Way, yo. Yeah, hello, Ogo. Ọdụkwa mma. Ọ dịra. Afụrụ m ya na mgbede nya. Okay. Hey. Your friend. Okay. Everybody. Wow. Nice one. So bad, I'm interested. My sister want to kiss some better than me. Oh, okay, I'm going. I'm not trying to number there. I come on, get what you. One, thank you. My sister, one, Sonia. Oh, okay, good. When I got phone tomorrow. Thank you, sir. Now phone, okay, you guys send me. Okay, I'm going to send the address. Thank you so much. I'm not doing
Nyanya ibo mo chanu ta. Ha. Big guy shopping. Yeah. Oh, you see a drop on never. I'm also We are just causing so because you wouldn't have you money card and Agafia. You did boom for the how we cross higher wall. I know, the pay is almost after 2. Onye? Again? Onye? Look, Rano. Look at that. I don't hear practice. You can ask again. You can ask again. If I have an article to get. Madam Mob GMA, general manager this compound. So, you might not go on your quack about Imepe. That is why you are here. Mother quack of bam bam bam. Get me pay, mbata. You know, how many minutes? I'm not here. It's a it's a brilliant. Okay, but it's a brilliant. People African why did me, but I remember not new month. Now, but you have been up. But checking. Okay, you could see look corporate within a some call again and I could corporate. Make what you up. I is some put after the phone. Or what for the year? Where was your passing more wrong and make which all your own. If yeah, what you have by never. I want something. All that the bone and carrying money. Don't even try it on me. Because if we will not be begging here, you declare to over here. You are doing this. I'm going to pack a bam. Give me pencil. I don't ask me question. Process. I'm going to go phone. I'm going to thank you. Thank you. Then I come on my GM. Who are chairman this local government now about this area? I want the chairman. Nonsense. Thank you. Go see my boy. I get John. If you don't want to see my I follow. Can I be? I'm a in a gate. Idiot. Nonsense, dear. Joe. What are you on that shit? Cara, eu lá pego a caixa, muita calor no chão, cara. Mostrando o bus a gato. Aí. Sei que mesmo. Cadê lá? Kele? Eu vou com o na com a sua e channel do que você não é mais espécie de gato. Mas bota. A prova boa, não, mas aí vamos lá dar goma. Eu acho que essa a outra o abunco e o moca from Simbianga. Aí, Simbia. Ma onye mkpọ na ọkada m sị ma abalị ọsọ dị ma aga m sị nkụrụ ọkpọ m bịa ngote ha alụ ọrụ anyị Chineke nna hit egbuola m ụzọ brek adị mma ọka mmiri ebe ihe mmiri ka ọ jus ebe meshin ma ọ nọ nga ọwụn No. No, Ken. I think if I'm with the Haloran, get man, Makacho, and Buzagi Buzach office. He ain't get a mamma, ye do it. When one egg. My wife passed out of Meron Wale now. I passed it off, man. What do you mean? Oh, no, Ganelli Hitchron knew, he or let you knew Uriania, or an elected who has Saga because you're like a Macaway, you can cost us that. Gawai, let you get your own on off Manu. Mamma open enough. A package of one more can only a gig. I'm not going to put a great man and tell some daddy. Go take walk by Mam Louis. I know. Oh, stop. Okay, scan. Can't be a good day. Hey. Onye mechi elu wane mentuari. Onye mechi o elu wane mentuari. How you lay your bed, so you lie your day. Ijelu wa onye na way ya o. Ebule nwanne gi maki ego. Ebule nwanne gi o elu wane mekwentuari. Onye buru ụzọ gbaba ọsọ bụ ya na-ebu ụzọ agbaru.
ijelu onye na we ya. Hey, onye ka mmata o nwere ike ka gị mechi. Onye buru ọnụ taa nwere ike inye gị nri echi o. Onye anọchiri n'emanya o, onye ajụ na mese nụla. Ijelu onye na we ya. Sai mere bi Adekwala nnọọ. Afụnyekwa nkịta gị nri taa. Ọ bịapụta onwe ọzọ m na-arụ. Ọ mụtaziri oke nri. Ọ obere ihe. Abụ ya eme ya bụ nkịta. One later, eh? Hey, na no. Kadlunu surprise. Ọmụ mere unu invite ebe a. Ka m nwee ike kọwatara unu one or two things about me. Kebere is bueno. Obinna! Obinna! Bịa. Bro, apa bubara m inside, ya? Ana m abịa. Ihe ahụ nwa fụrụ mgbe gara aga abụrụ ọmụnwa. This is real me. Ezigbo afa m bụ Akụtakasịa. Afa ahụ ji wee mara m asụwa bụ nke onye ahụhụ marionette. Ọmụnwa bụ nwa onye nzọnzọ jere na abụ ụzọ ma wee zọchasịa wee nata ewetube m ọzọ pụrụ inye ego 1. Ọmụnwa bụ Smart Platinum Nigeria Company Limited nke na-anụ maka ya. Ọmụnwa bụ Smart Platinum Cadillac. Chere, Biko, don't be offended. Smart Platinum, the Cadillac. Yes, Anahia, the global name. Yes. My internet. Kama mano wanile. Yes. Natobata all kinds of cars. Yes. More. Actually branches all over the world. More. Wogewa. Yes. Onye Okada. More. Ogo Muke. How come? I hate all these things because Kamwike when with my true love. Asekwam. Something in me keep telling me that this man is far different from what he's presenting himself as. Because in the family, he will come and solve financial problems. Oh, why he want a problem with Queen? Can yeah with the Hey, I said it. Open Barama, and it's not far from the truth. But why now? Just wait not to be. My father got bigger into a lot of problem. Kemgbe ebidoro luwa nwanyị Facebook ka ebidoro nwewe too much of divorce and divert. Na Nigeria today, na Igbo, that particular culture ndị ọcha wetara here abụghị our tradition. Ndị Igbo ba ya mahụ maka ya n'anya Adam. Nna anyị ha lụchara nwanyị bika nka ndị bichara 90-something years and above with their family. Bi ezigbote ogologo ndụ ka nka nye banye divorce and divorce adịrọ na ndụ ha. Enwegodi nsogbu n'ezinụlọ ndị nna anyị ha na-ekpe udo wuti nwunye ha. Mana ka ụwa kịta anụwa onye nọ nwaanyị echi nwanne echi enwene nsogbu divorce ọna maka gịnị? Maka de wetere the culture of divorce na nna anyị is not our culture. Kita anụwa ya menji simba na mma dị very careful. My father tara ụdị afụfụ ahụ mgbe gboo. Msịkwa na mụ agaghị ata ụdị afụfụ a. Na mma ewetu anya na chọọ onye ọ ga-abụ mụ na ya na-abụ. Chọọ nwaanyị ga-afụ m n'anya dịka m dị na ọ bụrụ dịka m ra. And I'm very happy mgbe m fụrụ nwunye m. Nwunye ya na-abụ na-akụkpọrị. Onye ụkada ka ọ fụrụ m. Fụ onye ụkada ha ọ fụrụ m dịka ya n'anya. Uru obi niile nabata m. Mụ wee nabata ya n'agbanyeghị ọnwa niile anyị gabigara. Ya mere m ji wee pụta wepụzụgo onwe m n'ihe niile gbara m gburugburu ka unu nwee ike wee mara m dịka unu si wee fụ m na-abụghị ihe m bụ. That woman unu na-akpọ my mother. Ezinne ọ bụghị my mother. Another one, can I put on from Kitty? I need more. Get a car, Nazi Nabram Maggie. Ofufe, Nufufe,
abụrụ ofu ife na ihe dị iche dị na ya. Ezinne bụ oyi my mother. Akpọrọ m ya ka ọ bịa act ya as my mother. Ọ bụrụ my mother. My sweetheart, please, I'm very, very sorry for the whole thing. I'm very sorry for keeping you away. Ka ya fe mata ihe niile ndị a. Mana I did it to know your fate and to know if truly you love me. Mana ọ tọrọ m obi ụtọ ịfụrụ m n'anya dịka m dị, not dịka m ra. Biko gbaghara em Chineke na wee gbaghara. Iwe ezigbo mmadụ. Nne gị zụrụ gị ọfụma dịka ndị Igbo si azụ mmadụ. Ya bụ ihe juru m afọ n'ihi na oge ndị Malaysia bịara, ma ndị America bịara, ma ndị si British, ma so many places bịara, iso ha wee gawa iji gosi that na ya ma ịfụ onye obi gị nabatara, ama ịfụ onye fụrụ n'anya na ị ga-ama. Adị m so happy iji obi gị niile wee nabata m, and obi m niile ka njikwa wee nabata gị. Biko ụzọ ọbụla m si wee mejọọ gị n'ọnọdụ m dosara onwe m iwee mata onye mbụ, ọkwa maka ịfụnanya e nwere n'ebe anyị bụ ọnụ ka nji mee ya. Biko gbaghara m. Biko I'm very sorry for the whole thing. Biko nne m. Please. Gbaghara emele m ya. Emele otu a biko. My princess, please. Biko. Sonia, calm down. You can go. Okay? Biko. Calm down. Biko. It's for your good. Okay? Biko. Biko. I'm sorry. Please. I'm sorry. Forgive me. Yeah. It's all for good. Please. Hey! I'm sorry. Forgive me. Biko, ọ tọrọ m obi ụtọ oge m bịakwara wee fụ gị. Ịma agha niile busoro m n'ije a, mana ekele dịrị Chineke imecha nabata m oge ahụ na-abụrọ oge matagoro onye mbụ. Nke m si wee fụkwa gị ịgbanwechakwana. Biko unu ga-abịa. Don't worry. Akụkọ m bụ akụtakasị ya na ọ bụrụ ụwa bụ oke onye ma mgbe ahụ. The reason you people ji wee nọrọ n'ezi because achọghị m ka unu banye inside wee jefu ebe m ha ngegasịrị picture na ahụ wall oge mụ na amara n'ọmụ nwe the place. Enyela onwe gị nsogbu mma akọtakwuru unu mụọ leta mana ka anyị bagodi inside ka unu jee ṅụọ mmanya ka m kpọrọ gị champagne gị ka ịṅụjuo ya. My dear, please, I'm sorry. Let's go inside. Please. Hey! Sorry. Please. Don't worry, bro. Don't worry. I have many things to tell you. Enwere m ọtụtụ ihe nke mma agwa gị. Bịawa godi. Don't worry. Don't be scared. Don't worry. Ebe a bụ your place, so this is your house. Don't worry, please. I'm sorry now.
All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray! We love you all.